Igbo ya na sanu ya. Igbo ya na. Ijeru America isu oyibo, ilata n'ala Igbo isu oyibo, ndị be anyị o asụsụ Igbo ana. Asị m ijeru America isu oyibo, ilata n'ala Igbo isu oyibo, ndị be anyị o asụsụ Igbo ana. Ịbịaruo n'ụmụnna isu oyibo, taa asụ Igbo, anyị agbafuru asụsụ Igbo ana. Ka ijere America zụrụ be nna gị, ịnatazi ala Igbo isu oyibo. Ụmụnne m asụsụ Igbo ana. Yoruba na-asụ Yoruba o, Hausa na-asụ na Hausa o, ụmụ Igbo ya na o. Ogbo ọzọ gị bụ n'isi go, ịkparụ mkpara echichi n'aka go, nwanne m Igbo ya na o. Igbo. Hey! Nekwa na asụsụ Igbo na-achị n'ana. Mana site n'aka nke Chukwu kele ụwa. Asụsụ Igbo ama nna. Agbịsịdị efe gịnị. A na-asụ asụsụ Igbo kemgbe gboo. Mana ụmụazị kịta ịsụ agụ agbịsịdị aya agụnwụ. Nọ ABCD kọkpadị isi dị ọha etu a ka esi asụ ya mbụ na-agụ unu n'ahịa anụ n'ọzọ eruo sọnsọ otu nwoke bịakwutere ahamaka ụdị aka ara iso kọm mba ụmụ Igbo ọgụnụ agwachakwa anwụ unu uru ya anụ na anụrụ ofu onye na Aba ịma na abịa na Aba nwere Aba ngwa nwee Aba tete nwee Aba omeke nwee Aba kiriki nwee Aba bet onye nke ọzọ nọzi na-ọsịa na eta amadị wifu ma akara nya ntago odo onye na eto nwere iwe ya asụ Igbo na n'ihi ọla n'isi bet Igbo iwe ebere ka ịgba mbọ ga-asụ asụ Igbo ga ọkpọndụ re Ati Igbo bụ etu abụ ndị mgbe pụrụ nye nta abụ ọdụ ma atagbosi akwa den onye ọha zara ọịpụta na isu ekara mgbaneze amasịrị ụmụniko agba ebe isu nke Igbeze yese ga-efuwe nte mara erere ma ọkwa ogbe ụdụma na-ege na-efuwe nte kwasị gba mbọ se fune ahụ ka o kwesịrị gogo ọdụ n'ogbowu anyị efuru ọkwa huo mgbakọ mkpụrụ anyị shiri niile anyị agba ebe ọ mmiri itu ha na-ewirikwa ha n'ime ya bụrụ nne ha enyekwa o ọ bụ ege nji na-ekwu si ekwena ka asụsụ Igbo fuo onye tụfuo ife enyerie ịtụ ụta ya esikwa ike nya ka nji na-asị ndị Igbo ịma na abịa n'Igbo anyị dụ tribe one ka ntị ihe tribe maka tribe oyibo agbana ndị Igbo gụnụ ka a na-akpọ windo onye si akpanye akasanya ndị Igbo gụnụ ka a na-agba ọnụ ụzọ mana n'ahịa ife anyị anụta na-egwu a asị aya n'ofu ụmụ Igbo anụ na tebụl wu tebụl gụrụ ka a na-akpọ tebụl na-asụ Igbo unu ekwena ka Igbo na ọ na-awụ onye Yoruba fụ onye Yoruba ọsụọrịa Yoruba onye Awụsa si onye Awụsa ibe ọfụ ya ọsụọrịa Awụsa mana onye Igbo fụ ibe ọ tapịwa ngiri ichi ma amaghị ebe o si pụta how are you mana onye Awụsa fụ onye Awụsa ibe ọjọọ ya akpọ imeke ịnta isese zoma na nkambi n'uru agụ ha nchawa Awụsa mara onye Igbo anyị
efu ya ọ na-emetụsi oyibo ọnụ ụmụ Igbo ọ dị mma ọ dụrụ nụ mma adị ife mere mmadụ na ibe eji atọ ụtọ n'ụwa ahụ atọwa ụtọ si wepụ aghụghọ anyị na-ekele ndị Igbo Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu asụsụ Igbo ama nanata na Igbo ga-ebi Igbo ga-adị onye ọbụla si na asụsụ Igbo ga-anụ onye si na asụsụ Igbo ga-ana onye ahụ bata onugbo ya arọ na ya arọ ya tabi otu ahụ onye si na asụsụ Igbo ga-ana osibe na nye ghekwe na eghe ya tabi otu ahụ asụsụ Igbo ama nanata ebe dị ka anyị na-aga n'ụmụ Igbo kedu nke bụ na onye Igbo ga-afụ nwanne ya ọfụ nwanne ya kama ọ ga-asụ Igbo ọ naanị esugbo oyibo ọkwa omenyere aka ebenu ka anyị na-agụ n'Igbo kedu nke bụ na asụsụ Igbo na-achọzi n'ana ekele dịkwa mmadụ dịka onye mbụ chịbụla Anambra steeti mmadụ dịka Peter Obi Okwuta Igbo onye mere ya na ọ bụ iwu na ndị Igbo ga na-amụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche ndị gọvanọ ndị ọzọ nyomikele na ihe dị otu a ebe ka anyị na-agara n'ụmụ Igbo ọgịrị ndị ọsịnanya maazị ebe anyị na-aga ka ọ pụtara na ndị nkụzi anyị anaghịzi akụziri anyị ịkpa nwatakịrị Igbo aka kịta sị ya gịnị bụ aha gị ebe kacha ekpo kam ka o si bụ ebe nke ụmụ nwaanyị gịnị bụ aha gị ọ sị gị na aha ya bụ Enke bụkwa nke Chinyere ịsọ Igbo isuru ya n'isi I will deal with you I will do this I am this and that gwa anyị ife ị ga-eme gwa anyị ya n'Igbo maka na Igbo amaka enwere asụsụ eji atụnyere asụsụ Igbo bikene nwatakịrị nọ elementịrị 6 aka taa si agụ kenere gị abechede n'ebe kwa tugo WhatsApp na Facebook anara na uche ebe ka anyị na-aga asị nwatakịrị gụ abechede opinie fonu ka ọ pịa ya na fonu anyị na-aga iru ka anyị na-aga azụ anyị na-agbago agbago ka anyị na-agbada agbada ụmụ Igbo ekene ekịta ga-abụzi sụbakwa Igbo asụsụ anya mana sụbakwa Igbo mụ bụ onye amụma BBC ana m agwa ndị Igbo na ihe kacha mkpa anyị ga-emere onwe anyị bụ ịgba mbọ na anyị kụziri ụmụaka anyị Igbo mana ụmụaka anyị nọ na Lagos aka ebe ka isi ịbụ onye ebe ọ na-echi ya eche maka gịnị ọ mara ihe ikwu mana izi ya what is your name my name is this person my name is this person my mother is this my father is this gịnị bụ aha nne gị nwatakịrị a na-ene gị gbanyụ ebe ka a na-aga ebe kacha ewute mbụ ịbịa n'ọrụ ndị uwe ojii fụ ka ụfọdụ ndị Igbo si eme ejide onye Igbo kama ọ ga-enye aka ọ nụkwa ka ọ na-asụ Igbo ọ gbahapụ ya jelali anya n'aka mba ndị ọzọ mana ndị ugwu nwa nwa nọrọ fụ nwanne ya ọsụ narị ya ha na-asụ ọ bụketi ya nso si na ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata ọ gịnị na-emenụ n'ụmụ Igbo biko ka anyị na-achite n'azụ n'ihe eji mara anyị Igbo ama nna asụsụ Igbo ama nna asụsụ Igbo ga-adị Igbo bụ oke mba onye na-anya sị na ọfụghị Igbo ịma na onye a bụ onye isi ebe ka anyị na-agadị Ifechukwu Nwobi ebe ka ị nọ kpọkene m onye ọzọ ka mara ma enwe ihe ọzọ anyị na-ekwukwe ebe a ọ gịnị ka anyị na-agadị onye blessed anyị ga-asụ blessed a n'Igbo onye nwa chi gọziri agọzi aka na-emebe egwu gbanyekere mmiri ma ṅụọ sụọ Igbo susie ike ebe ọ bụla itinyere isi taa na esepere sepere sepere natanụ be anyị Igbo natanụ ka anyị sụọ n'Igbo biko anyị agara atọ n'iso ụmụ agbọghọbịa nke kịta ma ọkwanụ ụmụ okorobịa mebe wee shia azin anyị ga-asụ Igbo suzie ike mana ka anyị bidogo n'ikene ndị na-agba mbọ n'ihe gbasara Igbo bụ nke na-aga n'iru n'ọtụtụ ebe dị iche iche ebunye m ekene ije kene ọzọ bụ Chukwuemeka Anọhụ Odenigbo nke mbụ na Ọkịja iso na ndị omebe iwu anyị na-ekenekwa Ichie Sir Kenneth Emeakai Odogwu na Ọkịja anyị na-ekenekwa Ichie Stephen Ihekamba Odogwu nwoke ọ gịnị ka a na-ekwuru onye mụta nwa ya kụzibekwara ya Igbo oge na-erukwe mgbe anyị ga-akwụ n'ogologo ụzọ onye anyị fụ na-agbanata be anyị ma ọ sọrọ be anyị ejidegodi ọkọwa onye ebe ọ bụ ka anyị mara ndị na-atụ dị bọmbụ
ngwa n'ezienu uyi ndị baịbụl ndị Igbo ji eme nwaanyị achapụ achapụ makwanụ mma dịka nwaanyị anyị ahapụ n'uyi ihe anyị na-azị na ya kịta bụ ise tatu nke a kpọrọ tatu ịbụ nwa agbọghọbịa see tatu n'obi see tatu n'ike sekwuo ma n'aka ụfọdụ esekwuo ma agwọ ebe ka anyị na-agadị ụfọdụ na-esechasị ma n'ara si agwọ n'ara nwatakịrị a na-aṅụ anyị na-agbago agbago ka anyị na-agbada agbada Igbo ka anyị natanụ n'ihe eji mara anyị onye nche ma omenala Igbo ọ ga-ana asị omenala Igbo ama nna ọ bụ asị onye ahụ ezigbo asị ka ọ na-asị nke na-ewute m kacha agbọọ m obi bụ ndị nke a na-eyi uwe mgbe n'ukwu eyikwuzi aga ma na chọọchị ebe ka anyị na-aga ịkpa aka akpụ ya sagin ihe bidokwe n'ihe a na-akpọ sagin bụkwana ihe ndị be anyị mụta n'ụlọ mkpọrọ maka na ịma ndị nọ n'ụlọ mkpọrọ na ihe eji anapụ ya belt bụ ha emewere ya gbuo onwe ha ha na-ekwe ka ha tinye eriri n'ukwu ndị be anyị agacha na mkpọrọ mụtazie ya bụ ihe pụta ịfụ nwatakịrị nwa okorobịa ọkpọọ sagin ịfụ nwa agbọghọbịa ọkpọọ sagin ịfụkwa ụmụaka ha akpọkwuzie sagin anyị na-agbago agbago ka anyị na-agbada Igbo bikonu anyị rịọ m na-arịọ bụ ka anyị natanụ sụọ Igbo mekwa omenala Igbo jidekwa ọfụ Igbo anyị ji na mbụ Ifechukwu Nwobiọha bịakwa bịa kwube ka isekwu ma na-ekwukwa na-atụ aka si sobe Igbo nwanne m ụlọ n'omume onye ọja ebe ka ị nọ Ijeru America isu oyibo ịlata n'ala Igbo isu oyibo ndị be anyị o asụsụ Igbo ana asị m ijeru America isu oyibo ịnata n'ala Igbo isu oyibo ndị be anyị o asụsụ Igbo ana ịbịaruo n'ụmụnna isu oyibo taa asụ Igbo anyị agbafuru asụsụ Igbo kere ka ijere America zụrụ be nna gị ịnatazi ala Igbo isubo oyibo ụmụnne m asụsụ Igbo ana Yoruba na-asụ Yoruba o Hausa na-asụ na Hausa o ụmụ Igbo ya na o ogbo ọzọ gị bụ n'isi go ịkparụ mkpara echichi n'aka go nwanne m Igbo ya na o ana m anụ ka ị na-akpọ m BBC ezi nwa ọ ga-adịghị na mma ọkwa isi mbịa asụbụ Igbo a ka nna asị ya kịta Chineke nna kedu ihe dị ihe a biko nụ ọhaneze biko nụ sụọrọbanụ n'Igbo sụọrọ n'ime ezigbo Igbo na-asụ Igbo amaka Chineke nna gozi anyị bụ ndị Igbo wee nye anyị asụsụ ji adịghị ịbụ n'ụwa ebe ọ bụ na onye Igbo na ịja mana onye Igbo na ya onye Igbo sụ Igbo ọ na-akpọ ya ezigbo ugwu ijere mmemme n'Igbo ị na-akpọ egwu n'Igbo ị na-aga n'ụzọ n'Igbo ị nọ n'ime ụgbọala n'Igbo tọọ ntị gị ọfụma sụọrụ n'Igbo biko Igbo dị mma abatakwana m n'ọgba okwu ihe ala abatara n'ọgba okwu ọkwa mgbe Ifechukwu Nwobiọha kpọọ na Nwobiọha ndị mụ na ha nọ ebe ọ bụ ndị one ndị ị na-anya ebe si nkịta n'onu oyibo akpọrọ ya Blessed nwa Blessed aka na-ere egwu mana mma mgbọgụ nwa Blessed Igbo ka nna asụ mma akpọgụ nwa Chukwu goziri agozi Chineke nna agozi anaghị ịnụ ọ na-ekwe m ekwe udo dị ike gwụrụ ụna m ihe nji asụ Igbo bụ na Igbo mara mma mgba gee ntị ka m gwa gị na Igbo anyị na-asụ nwere gị ya bụ asụọ ya ịnụ Igbo na-agba ọsọ ọ na-eme onye Igbo ji bi onye Igbo ibi ego ọsị ya were nke ya mara ka nsi eme ọ sị gị nke ya ka ihe ejija nwa ka nsi eme bịa ngị na-ejere ụlọ ikpe ibibezie ya ego ahụ oru na omume ọkwa sị gị were nke ya mara ka ya si eme asị onye Igbo ọ bụnụ ọkwụ ụgwọ ahụ akwụkwọ mara na ka o si eme ọja akwụkwọ ụgwọ ahụ akwụ mara na ka o si eme bịa ọnwụrụ ya nọ na mbe ike gwụrụ were nke ya mara ka nsi eme enwe m oke okwu ọzọ mma ekwu sụọ n'Igbo Igbo amaka ofu nwoke je n'ụlọ ụka o jegidere ihe ọmụmụ jebe jecha ọdụ ụbọchị ya nata oriri fada wee jụọ ya Ikenna ọsịa fada ọsịa mmụọ nọ na ka e nwere n'ụwa n'eluigwe ọsị fada
fada sia mmụọ no no ka enwere no wa na ni wo sia fada mmụọ ka kwa fada sia bo ha sia fada ọsọ ha agbakwa fada sia bo sia mmụọ no na ịma afa sia fada na kwa isi kwo fada sia kwo sia fada enwere no frude achakwa obi ude binie obriaka bia ajo ofia newi fada sia zo na agbonwuna hey gezen nte imu ya fada chokokpo Michael Gabriel Simon Peter na Silas mana fada ma na mmụọ ndị Igbo na-eti na ba anyị etichabe ya wee nwee fiti nke dị n'enigwe ike gwụrụ Igbo amaka Igbo tọrọ ụtọ okwu akwụkwọ n'ọnụ mana ofuru ofu okwu ka nna chi ebe amụrụ Ifechukwu Ikechukwu nwa Obiora ka nje ebe amụrụ m let me greet my Royal Highness ka kene igwe na-achị obodo ihe ala igwe be anyị chebe anyị ka anyị chọrọ ịma igwe be anyị His Royal Highness igwe otu igwe ka m nwere kedu afọ igwe a igwe Okechukwu Ọlụọha igwe Okechukwu Ọlụọha Royal Highness igwe ana m ekene gị ana m abata igwe kwisi nkwuwe okwu akpana m igwe okwu ka m na-ekwu Chief Sir Stephen ihe ka mba odogwu hey nwafọ ya ala dị mma I remember ya to you people nene m apụtara na m onwe onye mere ibia ọ bụ amụ mere gị ọ bụrụ gị melụ m bịa gezie ntị gbagaraba na m ntu aka ọha n'ọnụ BBC ọ ga-anọghị mma anụ m ọnụ gị nụlụ ọnụ m apụ ọnụ m ka o mesịa na ụnja na-eje na-abata Igbo kwezuo ni o Ijeru America isu oyibo ilata n'ala Igbo isu oyibo ndị be anyị o asụsụ Igbo ana asị m ijeru America isu oyibo ịnata n'ala Igbo isu oyibo ndị be anyị o asụsụ Igbo ana ịbịaruo n'ụmụnna isu oyibo taa asụ Igbo anyị agbafuru asụsụ Igbo kere ka ijere America zụrụ be nna gị ịnatazi ala Igbo isu oyibo ụmụnne m asụsụ Igbo ana Yoruba na-asụ Yoruba o Hausa na-asụ na Hausa o ụmụ Igbo ya na o ogbo ọzọ gị bụ n'isi go ịkparụ mkpara echichi n'aka go nwanne m Igbo ya na o ọ na-eme onye jee n'ụlọ ụka a na-abụ abụ n'ụlọ ụka ndị mmadụ a na-agọtacha ife a na-abụ Chineke nna a na-abụ abụ pastọ na-abụ ịga na-anụ pastọ ga na-ekwu okwu Jesus may you reign ndị be anyị mụna ọ na-eme ụfọdụ ndị mmadụ na-abụ abụ ife ga na-apụ n'ọnụ bụ Jesus may you reign hey ọ bụ na enye ure ka na-akpọ ya ka ọ Jesus may you reign ike gwụrụ yet my people ọ na-eme agụba akwụkwọ nsọ agụgidere m Bible gụta ebe Chineke nna sị the Lord created a man with his own image ọkwa Genesis 1:26 kwuru ya mana ka ekwu eziokwu ọ bụ na ife ihu m kịta ka m kwuo nke bụ eziokwu Chineke nna gị ka m na-ajụ ọ bụ ntị ihu n'ọnụ m dịka imeji gị dị Jizọs za anya ine n'ihu m anya kịta ifu na ọnwụ ya dịcha ihu m n'ihu enwe ndịrọ ọhịa ụba ekwe m bịa ọ na-eme kemgbe ntị rahụba ụra arọtaba m ụrụ ebe m na-eri ego arọtaba m ụrụ ebe m na-arụ ụlọ arọtaba m ụrụ ebe m na-efu ego na mmemme ndị gbanwere m ife m na-alọtara nnọ mbụrụ ọnụrụ ahụrụ ya na-alọtara nọ nke m na-egwu a n'ine ụmụ Igbo ahụ ihe ọwụ nke m na-asa afụ mesin Igbo na-achị n'ala wee bụrụ mmadụ Chineke nna m ka ịgbara ọsọ avịa Jizọs m ka ịgbara ọsọ avịa mana no problem nsogbu adị ya God I know that you soon transform me change him ka ndị iche na mmadụ ibe m bịa ụbịam adịghị mma poverty is a sin my people onye ji ego na-eme phone call ama na eji ego na-eme phone call ihe ndị MTN mepụtara ya eji load karịrị star 5 star yeah mana nwa ogbenye ji ime call eyi chere ka m bịa onye ji ego na-eme phone call gee ntị ka ịnụ call ya
Hello. If I can give you got it back. Yeah, my phone company. Tupu amucha mwa na gbagi ya 2000 naira gbari yana. When I won't wait, Jim call again to call mobile. Hello, if I keep na West Cregika, Gabino, you know, so get my phone coming up. Ma, hey, Mamma Botica go, ma, hey, I think I know Mamma Botica or cut off phone. Oh, now when I get it. Hey, Obiam, Japan into you. Only me and Emma. I ain't one thing again. Bien, only Diego name, in so. Or they can in a didn't do a jan, has it. Only Diego name proceed to Abasasiaki and Abo. Gazan to Kane Rapelia. Oh, God of glory. You know me and I know you. Hallelujah. Amen. Because only he tipria now. When I walk with him at the Canazana, walk with him at Rihanna piano. China canna. Ebo Jackara come. No, Sibet Nemo Sibetnam. Now walk on Abtranya. Because John won't be able to walk on after a cracker. Got this guy one hour. Yes, everybody from Portable. Okwanezo kwemre mu introduce afani na molo zulezo mana pom ifechuku bonwo obiora nga azaye mana come to my community the good land of here how money hala hey Chineke nna onwu melive kemgbe onwu si napụtacha anyị sa chief odogwu nwoke dị mma Victor Kafo ezego one of Igbo land kemgbe onwu si napụ anyị ezego or this guy na agboso or this guy na ezezo but no it is not yet over mbana no if chukwu ike na living something somebody na wo biora bonya I will answer you abu nwa afọ ba ekwe me ala bo mo ni Igbo ebe aka Igbo gwuru ebe aka Igbo tọrọ ụtọ bịa ndị nne na nna mụrụ ụmụazị kịta ma advice to you parent biko no unu kpọrọ ụmụ unu nọrọ obodo oyibo nọrọ ebe ọbụla Lagos Ibadan na Akure na-akụziri ụmụ unu Igbo ịmaka ọ nwụrụ ofu ụbọchị Nsọchụ steeti wee nabata obodo a ọ nwụrụ ofu nwata mụ na ya bakọrọ moto ọnụ m n'aka n'isi abịa nna kedu ebe ị na-ehed ka ebe ị na-akwụsị ọ sị m I know hear you nsi kedu ebe ị na-akwụsị kedu ebe ị na-eje ọ sị m ana m anam travel m na-ana travel nsi ị na-travel je ebe ọ sị m ana m anabe nna nsi kedu ebe ọ bụ ọ sị m honestly brother nke a bụkwa some eziokwu dị n'ihe brother my papa tell me say I be onye Igbo nsi kedu ebe ọ bụ ọ sị m if I reach Irezi ego that I will na mafu ukwu acha nsi egbukwe na acha nọ n'ukwu Irezi ego ihe na ebe akịta eze ego ak hey onye Igbo take me to heaven follow the voice. Thank you. Child. Kejebo boda nambara. Yes. Now, flavor dogunwa. Organic na mwa. Iti kejeba nambal. Flavor idaru toko benam eyala. Come to the good land of eyala. Ewenda muni ukuna eyala. And I am here to call their names. Ndejega Mogo, Ndejega Piothal, Ndemege Naruno Rowan Ratan Roma. My greeting goes to Chief Sir, Dr. Nze Edwin Emobara, Ewobrako, Oanato Todadi, Chief Ewobrako, Odogu, Akanabapu Sola, Mel, Oivigele, Chief Emobra, Kakuekebezuku, on a Memfoganando, the Kamako and Aponapo. Hey, it's okay, ego, what has it into? Chief side rule over easy and attack on a pavement. It is hard work of morning. You are it. I'm coming back home. Anamabia, Nabia. Can I call him Canadam Chief? Punch, you gonna do. Hey, don't walk okay, Chief Sapunch. I'm quagging Ibuku. Egone Lubelisi. Ono beg, very bad, send down the rain. Millionaires in our way, but I joke at more king with Mrijizo. Oh my God, Anam Nana, especially over when can knock it out. Kakane Chief, Odogun Woken and Ozapa. Odogun name when I'm Ugo Safo, Opi Sinjidofo,
iji ọfọ mana eji m okwu ugo ọ ga-adịrị na mma ezi nwa afọ ala ụzọ agba jide ka iji demo. Hey, let me go to the good family of Dioha. Bikono, ndị be Dioha ọ ga-alụ ụnụ mma ka m kenen barista Valentine Dioha odogwu amụrụ gị n'Igbo Ukwu ka m kenekwa injinia Joseph Dioha ichekwa n'Igbo Ukwu kenekwere m honorable next Omat Dioha. Oh my God, yes. O nwere ofu nwokorobịa ibe m ife a na-amatị m ọwụkwa n'okorobịa. He is married. Ụbọchị ọmalụ mmemme mkpamkpa akpalụ onye dị ya nwati iwe aka olisa aka the target. Ọ ga-adịghị na mma. Yes, if you see me, call me onye Igbo maka na Igbo Amaka. Yes my people, bịa ka ekwuo n'eziokwu. Enwere ndị amụrụ n'Igbo Ukwu, nwee ndị amụrụ n'Igbo Ngongo, nwee ndị amụrụ n'Igbo Ntiko. Amụọ n'Igbo Ukwu ma iji ezigbo ego. Amụọ gị n'Igbo Ngongo ma bụrụ na onye ọnwa ahụ n'Igbo Ngongo ọ na-adị gịrịgịrị ụgha o ji go trouser na ihe ọ na-eyi as 14 or 15 ọ na-atụ oke alụ ọ lalụzi ụlọ tata hotel na-egotu ugelu mana amụọ gị n'Igbo Ntiko. Hey, ọ dị mmadụ na-abụna na n'ụba ekwe mbe nna m amụrụ n'Igbo Ntiko Ogbuefi na-ere sementi n'ụzọ igwe Ogbuefi amụrụ n'Igbo Ntiko ikwu ha na-aga n'ọnụ ụzọ kenere mba ama onye ukwu ndị ji otu ọnwa anya ka otu metin. Hey, oh my God, bagranum, bamu, bagranum. Over my fault. Ndị Igbo ka anyị na-asụ Igbo anyị na-atụ inu. Tiechekwanị ndị Igbo ọkwụnụ siri eji ihe nwoke yi nwaanyị ụjọ onye kwuru ọkụ ihe unu kwuru na-eji ihe nwoke yi akwụna ụjọ mgbageze ndị ntụ ụra mụrụ ọnwụrụ dịrị ihe nwoke akwụna afụ ya akwụna akwụrụ bụ I know they work. I say I know just they work. I know they work, but I know they work. I beg, carry your devil go. Tell you the truth. If you buy a packet of cigarettes, Igafe Bedel, smokers, Federal Ministry of Health, once that smokers are liable to die young. Barono. Bia, Kambunu Kebeziuku. Apmoni Igbo, Masuyan Igbo. Federal Ministry of Health. Let them practically say the smokers are liable to live long. Juan how and Juan why? Juan why, man, Juan how, ma, 1 year. Why, Bona? If you come to my local government and my community, Ega Funden SS, and the Jaumbe, Kangu Bava, Bia, founder, on a on young. Bia, Agumewo, on a or die by young. Ajoku, on a or die by young. Bia, bia mgbachachazien bia crusader near on one young. Yes my people. Eben Nokita, I am lamb, I'm you know some puntum. Move face to face. Mozem Mogodo, Prince of Isu, Ancient Kingdom. Nasu ndị be anyị ibe anyị na-efu nte ya kwa n'uchu na adowa sefu ante sodo enya ogbongbe ke bịa n'ụlọ anyị mbọtị ya getaru ọkụ prime minister gbara anyị na-efu ipe ọ bụ mere ọdụmma nke ọkpa asụ Igbo ọzọ na-asụ ndị ngwa de hụra nga nnọ ala meshi abịrịo Ifechukwu ịkpaso m iwe gboo ama akara nke bụ eziokwu la ọ dịghị Ọmụbụ nke ise nna m ebu na n'ụdị nne m amụọ ma dị nke ọzọ dị mgba enwe amazụ. If you look at me very well, my people, chọọsọ Chineke nna m ihe o ji wee tin n'ilu ilu m duzigara ọzọ blade bịa uwe ezu oke ka ọzọkwa m mma ọwụ asị o but very soon I will feature him or he features me. Ọ ga-afụ m n'uwe ezu oke live no from bịa enwere 2 types of open teeth. Enwere open teeth nwee gap teeth. Open teeth bụ nke Chineke nna ji aka wee keri nwoke. Open teeth bụ ọbịa n'enu oghel ọbịa n'ana oghel ịmanụ nke Chukwu nyere. It is called open teeth. Gezinu n'ntị na mụ ihe gap teeth. Gap teeth bụ nke etitere n'ọkpọ. Ịpụ ọnụ ụzọ tụọ nsogbu apịaghị ọkpọ na eze enwoti agha apịaghị nga owo ya. Bịa ije asị gị kpọzie free isi ede.
ejegini na digo gap apiasia na ese bia chechekwan chen ka nju na aju onwo na emeri ibi onwo onye meri ibi thank you mgbagise ne nte bia let me drive let me go Ijeru America isuo yibo Ganga no Tuesday ilata nali Osogbo 36 state and capitals if it we get we can live no something Samarina Asimi Ijeru America isuo yibo ilata nali isuo yibo abmoni go aso actually so get work on na asia ona azim no awo Ijeru no munna abmoni isuo yibo abmafia let me go to state kanje ba kenena the crown babolowo kenena kwa the crown kenena mo go bis kenena waska anaman oh my god nanda buru ni ibuku ewo àwọn Yorùbá sọ pé ọbẹ̀ tó dùn owó ló pa ọmọ tó sọ pé bàbá ò ti yẹ ò ní sùn ọmọ yóò ní fi dúró kún láti gbà tí mo wà kékeré wà láì mi ò mọ̀ pé màá dúdú ọ̀nà ìjọ dárí sí mi bí out of the class yes emara school of nowadays auntie Ayinsi our teacher told us that onye ọbụla sụrụ Igbo na class ya kwụọ 15 naira ya nga ka ya na mmanụ ọhụrụ maka na ajọta ụjọ akwụkwọ you must speak English ihe dere na awaja mgban as one Igbo mbụ aso ya nọtụkwa ntonto Igbo I was in primary 5 anọ na m ebe a then n'ezieni ka nna aga nwere nwamba eji mere prefect na class m na ka ngafel so unfortunately azụ onye ụkwụ ọba ọsụm are you stupid tụtụrụ aka ntị gbamgba ihe ewe m iwe ewe nsi okay you slapped me I stepped on you and I apologized I'm so sorry why did you ọsụm shut up ori ebuluni ama no Yoruba even say I will report it to the principal osim ori edaru emune jegna ro na principal say principal good afternoon osim good afternoon so and what is the problem say sir I stepped on my school prefect and I felt so sorry for him and I was asking him to forgive and he slapped me osim is that all and say yes osim go and call him when jegide ro we dey prefect mu na Yoruba ngana principal we dey say Tunde, I said, what did Obiora do to you that makes you to slap him? I said, principal, said, yes, I said, this boy, I said, yes, I said, stupid, I said, yes, Oburu, principal said, I said, Oburu, I said, what's the meaning of Oburu? I said, principal, Ewu, He's stupid. Mbani ngeti bona ano kodre se nwe ani English. Oye nkuzi Yoruba batana office we se principal. Principal ejo e feel eje ko so Yoruba. Ngba principal ngba nwa anyi ti principal e feel eje ko so Yoruba nke nwoke te. Gante kino on say principal olórí burúkú ni baba yi o lo si ni o temi mole tipetipe mo ego kò ní dá fún baba rárá ní dá fún ní oh my god. My Igbo tirike yes bomo Igbo bikono the marketers when bunle Ghana Badan you put you go to IBD ije Badan go to 7 do Kebola enwere munda mu ni Igbo kweba chief Sir Chimex author akanere motor spare parts Volkswagen product such as Golf Passat Santana Audi Bethel Vanagon Ndeji gondere mo ofuma na 7 day Okebola Chimex because Santos auto keneram your neighbor keneram Santos sondo dogwa mu ni ikpu ndego na eluwelisi oh my god biko Chimex biko kenezere mo gam Ifeko worldwide Ifeko worldwide biko kenekwaram Ike Japan keneram Ike obosi fabela kumozi na Benam I feel so excited they saw me and I saw them Ogado no na mma komi onye Igbo ebe obona efulum oh yes apotagom don't forget Amaka na ife chukwu ike na living with something somebody na Obiora thank you keep it on oh yes apotagom don't forget Amaka na ife chukwu ike na living with something somebody na Obiora
Thank you. Keep it on. Yes. My people. If we change the logo of Anambra State. Bia, 36 state and capitals. Abia, Umuahia, Anambra, Oka. Mba na Zazi Oka. Kezi we change home for all, whereby a light of the nation. Mba Anambra na za home for all, ka Oka atomoto. Do them how? Mba na za home for all, Anambra nwere ndị ohi. Anyị nwere ndị anya. Anyị nwere ndị asị. Bia, anyị nwere ndị oji abani eje. Anyị nwekwu ndị ma agafe ihe efuo. Mgbageze nte. Isi na home for all adị ya mma. Mgbaka mgbaze gị bụ ozi dị mma. Home for all. Ọkwa mmụọ ya Anambra. Ọkwa Ifechukwu Ikechukwu living Samson Somari na Obiora apụtago. Hapụ mmụọ ya Anambra. Home for all. Ọ bụ na ya nwere all these things. If we don't have all, ma apụta biko nụnụ. Home for all ọ na-adị mma. Ọ na-adị mma hoo ha. Gee ntị. Ọ bụ ọgwụ ihe na akwụkwọ nsọ kwuru kịta dịzikwe ntụ ọ dị. Ọwọkwa na akwụkwọ nsọ sịrị asị ọ na anyị nwa na-edebezi ya edebezi iwu Jizọs nke ọma. The Bible said, step upon stone, scorpion, pythons, snakes, and they shall not bite you. Bịa ka m gbaghị eziokwu. Mmanya gbugide gị ma imekata mezụ akpị okwu. Ọ bụrụ na ọ gbagbuo gị ma na ọ gbangwụrụ ya. Ka m gbaghị eziokwu. Akpị gbaa gị n'ụwa mara na ụwa dị ịbụọ. Ị na-achịjekwu n'isi python ubi atụgbuo ogu. Please don't step on scorpions and pythons anyhow. Don't understand so. Did you know that Nigerian has the most powerful men of God? It's an answer. Kango Saloho. Number 1, Pastor E.A. Adeboye, Okwe, Nigeria. The founder of Redeemed Christian Church of God, Okwe, Nigeria. Pastor Chris Oyakilome, Christ Embassy, Okwe, Nigeria. Gekwazi nente. TB Jotu obuzi onye ebe. Pastor Lazarus Mwaka obu onye ebe. Pastor Ike Ikechukwu obuzi onye ebe. My people, ntu aiti nwekwa the most powerful man of God. Guys, we nwekwa the most, criminals in the world. Hey, I love my country. Bia national anthem. Arise, to serve Nigeria is not by force. But I will serve my country. Yes. When the Lord was crucified, the Lord spoke 4 languages. Although the more Jesus of my can cover Jesus, Jesus n'enuobe Chineke na-asụ asụ n'anọ. Yeah. Genente, ihe kwekwabi. Mgbe akụ Jesus into nke izi n'ụkwụ Jesus sụrụ Igbo. Ihe bụra n'ọnụ bụ ọgwụgwọ. Ọkpọnọ ọga akụ wabiri. Akụ ya ntu nke Igbo ọnụ aka. Chineke na-asụ Igbo. Ihe bụra n'ọnụ bụ it is finished. Akụ ya nke ịtọ ọsụọ Yoruba. Ihe bụra n'ọnụ bụ okpari. Chineke nna ọkwa mmadụ ka na-eme ife a. Ọ dị na nke nọ ndị Hausa na fara ekwe. Ntubu na ndị Yoruba emena, Igbo eme, Oyibo eme na ha eme nke ha. Chineke na ntu nke na-akụ ya n'ụkwụ ya bụ Chineke na nọ bụ that is kakawai. Hey! That is kakawai. In Hausa language, I want to wear that is kakawai mean. We mean na ntuburi anu kwa ma mputazi ọzọ. Oh my people, bịa Chineke. Mgbe a na-eme gị omeozu a, efuru m ebe a. Efuru Ifechukwu nga. Yes, Chineke na simbani afulom. Hey, oh my God. Yes. Did you know na Chineke na Dioj, the Lord we are serving, everlasting King of glory, he turned water to wine. Chineke na mmiri ọghọ mmanya. Ịma Jesus lọrọ. Ọ na-eme na gara bịa pụlọ sometimes ọ na-akwa ịtarị mmanya afọ ọ na-amụrụ ya lụọ ya. Ọ Chineke na lụ star. Golda, Henneken, Tupac King, William, Origin, Life, 33, plus including Hero. Nne Virgin Maria wee iwe bụ nne mụrụ Jizọs n'afọ. Wee si ntubu na nwa nwoke kala obe ruo mmanya na ya ga-arụ nke ya. Ịma Virgin Maria alụ. Ọ Virgin Maria remote, Coke, Fanta, Pepsi, Sprite, Lacasera, 7up, bịa Viju Milk. Izize na Jizọs aba dị ochi. Ka eke osisi anyị ṅụọ mmanya. Ọ ya ṅụrụ nke ji egbu anyị egbu.
Oh my God. Ihe Virgin Maria ji ruo mmanya na juru iburu na ema na-ekpe kpalasị. Nne Virgin Maria dị asọ yọbụrụ anyị ahịhịọ. Nne Maria nwere obi mmiri yọbụrụ anyị ahịhịọ. Ya ka Virgin Maria ji were mepere anyị brewel wee ruo mmanya oyi. Bịa every 24 hours of the day ụmụazị nke edunyere akwụkwọ kịta ọma ngozi leave Google alone gụọ akwụkwọ ọhụ. Nwata nke ejiri 2 times 1 ọ sị gị make I ask Google. Esia Nigeria has how many states? Ọ sị gị make I ask Google. Bịa ndị nkụzi what are you people doing? Ọwụkwa nụrụ ada alụ ọfụma mana Google is about to take over the world. Google gụọ na akwụkwọ ụnụ. Bịa did you know tupu ndị ọcha emepụta aircraft Nigeria enwe na winchcraft? Tụọ m ke ntụọ m. Ọ na-eme mgbe nnụlụ ife a asị m aircraft. What is this aircraft? Enwe ife aircraft. There are 4 types of aircraft enwere. Aircraft bụ ife na-efe n'enu. Ihe na-efe n'enu. Number 1 plane. Number 2 rocket. Number 3 helicopter. Number 4 jets. Ọgwụkwụ na aircraft enwere. Mgbagede n'ntekọnụ ndị Igbo kọnụ ni witchcraft ndị Igbo nwere. Witchcraft ife aja ata amunsu. Ọsụ. Ipre ngwu. Atani. Egbe. Udene. Nnụnụ ohu ọdụ. Oburu ngwere. Nza. Okre. Bịa. O nwere ka ya bụ ọkụ ọtọ edebe gị iji anụ fịa. It's a Holy Ghost fire. Mgbe ị na-eme fire ahụ na-efe. Nge ka o ji efe. Ọkwa by air. Hacha craft. Oh my people. Yes. Ife na-eme na Nigeria kịta na-ewe m iwe. Bịa. O nwere ofu onye ara pụtara ebe a na-akwa ozu. Fada ekpesighị ekpere ka enyi ozu. Onye ara ewenye aka enu. Fada asị. Ọsị fada ama m ife bụrụ onye anwụrụ. Onye ara asị. Fada asị. Gịnị? Ọsị. Fada ama m ihe bụrụ onye anwụrụ kịta. Fada asị ya bring him. Wapụta na onye ara ka o kwuo. Anọ ya nna gwa gị ya nwere nwanne ya nwoke a na-akpọ Paul. Hey, Chineke na Paul ị na-eme anyị n'ụwa. No problem, Paul, I'm coming. Bịa. Fada asị onye ara kwuo ife bụrụ onye a. Onye ara asị fada na tupu ana m ekwu ihe gburu onye a na emere m ụzọ ya na. Fada asị ya ọgụnụ kwuo ife a ga-emelụ. Ọ sị ya fada nke izi a ga-enye m nni. Ya fada asị nnukwu. Nni esi dobe ebe a kedu ndị ya eri ya ebute nni bịa onye ara. Ọnwa ya mana onye ara. Ori bi na riche ọ sị ya fada ofuru ofe ife. Fada asị ya kedu ife dị ife. Ọ sị ya fada nye mmanya si bie mmanya. Enye onye ara mmanya onye ara nwa mmanya nwa nwụchasị ya. Si mepe akpati. Asa osisi kwupe akpati onye a ekwupe ọkwa onye ara na-enye kọmanda ekwupe na akpati onye ara asịkere afọ nwoke ma nwe iva asịa na afọ ya Simon ọsịa sai ọnkwu ife gboo unu fanasịa gba anyị ka onye ara sị mgbasị meti akpati onye ara ewe sị fada isi nkwu fada asịa buzie ọsịa fada na ọgwa gị isi nkwu fada asịa ọsịa fada ihe gburu onye agba ọnwụ ọsịa n'ọnwụ. Hey, my people, mgbajajane ka ekwe ni kebe eziokwu. Gịnị bụrụ Simon ọgwọnwụ? Oh my people, akpọrọ onye ara ọ bụrụ na o wepụtara tatis ahụ ọma eri nri. Ọ bụrụ na onye ara eme ife ọ mere ọma aṅụkwa mmanya ọma ri. Yes, let me travel to Osun State once again. Ka m gaa na Osun State, Osun Osogbo. Osogbo is the capital of Osun State. Ka m gbadara ala Ife. Ebe nọ wee too. My people, 36 state and capitals. Ana m anụkwa 22 languages. Eti ikwe ni anọ anụbọ ma Hausa. Bịa àwọn Yorùbá sọ pé láti gbà tí wọ́n ti bí mi. Láti gbà. Bịa ndị Igbo ya akwụkwọ bịa ka m sọrọ ya. Láti gbà tí wọ́n ti bí mi. Osikoto esu na sisi mi. Una bifo menu. Na kemgbe esi wee mụ m. Nke bụ eziokwu na onwe ife ekwensu ya eme m. Yet, my people, ọ wụrụ na anụzi Yoruba kịta mgbageze n'ite n'ihe ekwe abịa. Gee ntị ka ndị Igbo kedu ndị Igbo nọ n'Osun steeti, Ibadan, Akure, Ọ̀yọ́, Ondo, Lagos, ka mkpere nụ na-ekpere gbogbo yín lórúkọ Jésù Kristi Olúwa wa ẹ̀ ní sórí burúkú. Ẹ sọ pé àmín. Ojú òní ti gbogbo yín. Ẹ ní dáràn. Ẹ rí bàtí ṣe. Ẹ lọ síwájú ẹ lè lọ sẹ́yìn. Kódà tí ìjàmbá kan bá ṣẹlẹ̀ tó bá ṣẹlẹ̀ wájú ẹ dúró sẹ́yìn. Tó bá ṣẹlẹ̀ lẹ́yìn ẹ dúró síwájú. Tó bá dẹ̀ ń ṣẹlẹ̀ wájú ẹ dúró sáàrin. Tó bá tiẹ̀ ṣẹ̀ láàrin ẹ fò sókè lórúkọ Jésù Kristi Olúwa wa. Àmín. Àmín. Àmín Jésù. Oh my God. Hey, Chineke nna na he put me into. Look at what you have done to me. Bịa ekwensu. This 2015. Jesus ga-emega ọgbọ ọhịa. Bịa
Una move na so boy. Oh boy. Hey, oh boy, I'm outside 2 weeks ago. Oh boy, oh my God. Yeah, this will be a lesson to a married man. And then I know why, you know, this is the cause of all these problems. Agent why? No why, Maloma. I know what I if you woke up and no one, you want to get a job or a area by 8 or by 12. Oh, but I go see how Yana Munyami on. Uchi yazu jaguar on Amiriami. August was up with a jana bedi tiempete. Uchi yazu jaguar humpete. Or to take one wap, Tawuni yobi. Uchi yazu jaguar will be 88. Oh, you make the York or 12. When I walk by January, oh, when not on your join W. Kitty Kanguri. You're a judge by 5 from Cosos or Toto. Or cheap you. Unyakanea on a good one. Okay, can happen. Osia, Bia, try to get married to a beautiful lady. I know when I'm woman, I come out of oh, hey, yes. I'm meeting the good people of here. I'll be missing the things wine, say Miss Mensis here. I will soon be back. Mabatakwa, Monoganano. You people tipped me for victory, and I have not yet greeted my honorable Mary Liz Reggae special track. Abon. Who is this honorable? Honorable HON Bom Chukwemeka and all Odogujere House of Federal. Go there and represent me and the good people of Ayala and Anambra. Let me drive to Okija. Let me drive straight forward to Okija. Greet me, Dan Daniel Chukudozie, Chief Dan Daniel Chukudozie, Dozie Oil and Gas. Sir Dozie, 80 cigarettes just white. I want more paint today. Good. Canada Moby Johnson, Odogune Fenenu, Obi Johnson, Chief, Obi Jesse, Obi Johnson. Being a can no man at Tupundot aircraft, Nigeria winner windcraft. In a Fenenu, Obi Johnson, in a Mofma, in a company, Obi Johnson Oil and Gas. Ndego ne lubelesi. Canada no mafia fulego ofia. Isi na ofia futego. Ina eliego. Oju na moko. Ofia fulego nde ruru no di ohu na uma. Ofia fulego bia lolum kan so kwa na ohu na iri ni hero. Hey! Onro ya meribia. Yes, I will right back. Kanje ngonku, kanto panyam. I will see you. I dare.